ka ngwazi na eziokwu Matthias Ezeaku mepere Satanic Church o were in the name of Omenala wee bata mana ndị mmadụ amarọ ine n'anya enwego ndị bụ ụzọ mepee ya watch video ka efu ya Ebebe Igbo, Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị ọma na-enye m ntị egbekwana mbata n'ụbọchị nke tata. Biko o nwere okwu dị mkpa nchọkwu nne na-enye na ekwu unu n'afọ tupu Matthias ebido mebe ihe ụka anụ uji omenala ihe omenala anụ na-eme. O nwego ndị bụ ụzọ wee mee ya. Biko o nwere vidio nchọ iple kịta m plee ya ule ewere anyụ nnene maka ndị nke a bido nke ha mgbe ahụ mechaa tinye mmọnwụ na-eti mmọnwụ abata n'ụlọ omenala ha na-asị na onye nwa bụzi ụzọ ziri ezi ndị mmadụ wee kwanye. So Matthias abụghị onye ọfụ. I really thank God for seeing this video. Matthias abụghị onye ọfụ. Biko na-ekene na vidio anụ unu ọfụ ihe melụ even before Matthias maka na asị before Abraham Jesus was born. Na-ekene na vidio akụ unu ọfụ na Matthias Ezeaku na-afụ nni ọnụ taa na Matthias Ezeaku bụ ihe ọ bụ taa wụ Jesus Christ of Nazareth, the right channel or channel nke ị na-ekwu anya na ị ga-afụ video o jibu Jesus Christ wee yọọ ndị mmadụ ego. Ekwe the video here. Make mockery over me. I know those who hate the truth are waiting to mock me, but God in heaven, God, I'm praying with tears that Attire case, the case must end up in praise in the name of Jesus Christ. Presence Francisca Gene Kanwa, may your name be, may your family be blessed, may you be blessed, may your generation be blessed in Jesus' name. So thank you so much. I love you and I'm praying for you every day. The Lord Jesus Christ said that our body is the temple of the Holy Spirit. Those who cannot come to the occasion, our account number is there. If you click on the screen of your phone, the account number will appear. Then you can pay any little amount you have. Every good thing on this world, it is built by money. Money is everything. After God, money is another thing. You know, God first, but after God, bro, money is controlling everything on this earth. Matthias Ezeaku wee tọọ nụkwazie wee sị na Jesus Christ wee criminal na ndị ọcha wetara anyị Jesus Christ wee mebisie anyị Igbo wee jụọ ajụjụ mgbe anyị Igbo amara ya na-akpọ electricity, amara ya na-akpọ fodeking, lifter, motor and other things. Mgbe ndị ọcha wetara Jesus Christ ahụ ebe ka ndị forefathers anyị nọ mgbe ahụ. Point Matthias Ezeaku gị na your followers I agree now and I accepted na ndị ọcha wetara Jesus Christ. Biko nwere ike ịgwa m adreesị ebe Jesus Christ nọ kịta ka nje visit ya. Ọ bụ na ma ya eje nwee send ya m mmadụ bom any country Jesus Christ nọ nye m house address ya and phone number ya. Enwere ndị nọ Germany, many people nọ na many countries na akpọ m na phone ka m send ya ofu onye ka o jeche egodi the address ka ọ fụ Jesus Christ ka ọ jụọ ya ajụjụ. Matthias Ezeaku since ibido mebe charity foundation enwebe onye Muslim tiri gị ego. It's not possible. Ndị niile na-etiri gị ego na akaụntụ Igbo Love Themselves Charity Foundation who Christians throughout, majority bụ ndị Igbo. That's the reason why you etinye Igbo Love Themselves maka ndị Igbo nwere obi nwanne afọ onye ihe onye na-anwụ anwụ ebe ka ị ga-ama na ndị Igbo nwere obi nwanne. And ka iji afa Jesus Christ wee na-ayọ people wee donate bari gị ego ka iji wuru ọgaranya tata ịtọrọkwazie aka ahụ nyere gị nne ka ịtọnụ na-akparị
Matthias Ezeaku Ejiofọ na-agwa anyị na achọ ka emewe omenala na ndị ọcha abịa mebisi omenala anyị wee jụọ mgbe ndị nna anyị na-eme omenala wee mepere chọọchị. Ka m gwazi unu eziokwu, Matthias Ezeaku mepere Satanic church. O were in the name of omenala wee bata mana ndị mmadụ amarọ. Ine n'anya ewego ndị bụ ụzọ mepee ya wọcha vidio ka ịfụ ya. Omenala Igbo bụ nkume. Nke adịrị ebu nkume. Ọ ya mere akụfesi ọdaala awọ. So otu ọnwụ na-esi ikuku si bugharịsịa ọdụ igu. O bugharịsịa ya, ọ ma rapịa. The challenge of Western tradition has been very immense. Mana, at the end of the day, we have come to realize that our safety, our future lies in our tradition. That God is not a fool that gave every tribe. Matthias Ezeaku mepere Satanic church. Mana ndị mmadụ amụrụ plan o ji bịa. Achọ ka onye ọrụ mepe anya
Many people now say that Matthias Ezeaku have done a very great work. Matthias Ezeaku started with light and truth, exposing fake pastors. Pastor Obuna Sigi, again on my wall, I expose pastors, I expose native doctors, when that happen. Pastor Obuna Sigi, na ho na ya gaga na hospital go bia na church be me praying and fasting wo onye ohi. Pastor Gebuzo send dig na hospital, igacha lab, ngobo ogwo we pebere ga ekpere, ogwu na ekpere na arụkọ ọrụ. Mkpụrụ ọgwụ na ekpere na arụkọ ọrụ. Yes. Mana obiazi na condemn Christian totally see na Jesus Christ wo onye ohi na Bible wo evil book. People now may understand. People just need to say no mmiri. Ime video na akọgo ọnụ si na ya eriri gị eri na nna chọ followers. Mana gị nwana onwe gị na-asị na nna chọ followers, you are following me. You are following me. Abịara m ebe ịkọcha Matthias Ezeaku, ma abịara m ebe a ka m destroy ya the evil work. Ọ chọrọ obido mebe na iwe ọcha mgbe Bakasị pụta. Bakasị na-arụ ezigbote ọrụ, anakọta ha arụbazi ọjọpọ, ha arụbazie anyhow. Matthias Ezeaku bidoro rube ezigbo ọrụ from the beginning, nọkọtazie rụbazie receive ndị mmadụ. Enwe video m ga-egosi unu. Igbo love themselves. Matthias Ezeaku were the founder. Mana Matthias Ezeaku nwere workers na Igbo love themselves. Enwere ajụjụ nchọrọ ịjụ ebe ahụ. Achọrọ m ịjụ, ọ Matthias Ezeaku zụcha afịa na Obosi, o were ego ọ zụtara na Obosi wee na-akwụ ndụ ụgwọ ka ọ fụrụ ego a na-edonate eji akpụje ndị mmadụ hospital ka o si na ya na-akwụ ndụ ụgwọ. A kpụtara onye ahụ adịọ si na ya ga-eji mee operation wu 1 million, edonate zie 1 million for example. Or from that 1 million ka Matthias Ezeaku si akwụ ndụ ụgwọ. Kena chigbom na ndị a na-arụ ọrụ a free. Ndị niile anọchi ibe anyị na-anya na the video ka if those workers aha here. Igbos love themselves. Igbos love themselves. One love. Igbo Flowanaya. Igbos love themselves. One love. Keep us together. Yeah, good evening, good morning, good afternoon, my lovely brothers and sisters all over the world, depending your time factor. A lot of people will be saying what is happening. So I am here to celebrate all the staffs of Igbos Love Themselves Charity Foundation. They are all here. Today is, what is today's date? Today is 26th January 20. Today is 27th because it's already daybreak. 2023, 27th January 2023. These are the great lions saving lives in our society. Matthias Ezeaku na condemn enwe a lot of picture post ebe pastor na-abata ndị mmadụ bagị nsekpuru ana. Mana Matthias Ezeaku na-abata ndị mmadụ kwụrụ ọtọ ka ihe dị iche. Matthias Ezeaku na ndị a. Omenala dị. Omenala bụ ijere ịgba nkwụ nwaanyị, ebi gị mmanya, iru isekpuru ana bidi nke omenala. Omenala akwamozu dị. Onye nụ nwa nwunye ya nwoje gwa ndị be nwunye ya, gwa ndị ọgọ, gwa ndị ọga abụọ, ka bụ omenala. Omenala dị na ịchọrọ igo ana, igoro ewu, igocha ana, igoro ewu ana, jenye onye igoro ana, ka bụ omenala. Ọ bụghị mme, ọ bụghị arụ. Pastọ na-eme, ndị chọọchị na-eme. Mana nke Matthias na-emezi na kịta omenala ka ọ na-eme ha ka ọ omenelu. This church is a satanic church. O werezi the name of omenala wee bata ma ndị mmadụ amapụghị. Before ndị mmadụ amara, o mego ha initiate. Some people na phone.
some people now chatting now more. I'm just laughing at those people next to Matthias Ezeaku. In a scenario, give me 1 point. Ndocha wetara Jesus Christ accepted go my address ebe Jesus Christ ahụ and country honor. Go my address nye phone number can send them mmadụ ka onye aje check kpọpụtara m ya ka anyị jụọ ga ejire mebisi ya n'Igbo. Ka m gwa eziokwu ndị Igbo nwere ego na ha gbarata n'Igbo eme ya n'Igbo ya n'Igbo wuru Dubai. Enwere ihe Bible mere n'Igbo. Enwere Jesus Christ mere n'Igbo ma mee Nigeria. Ịmana ndị Igbo na-develop Lagos nke ego ha. Ịmana ndị Igbo na-develop Dubai efu. Ịmana ndị Igbo na-egoro ụlọ na abroad. Ịmana ndị Igbo na-ewu doctors na abroad, nurses na abroad. Ndị Igbo niile efu jemepesi obodo niile chieta na ala Igbo. Enwere kọntrị ga-aka n'Igbo n'ụwa. Ị na-akpọ Jesus Christ egwu na-atụkwa gị onye mere gị eze. Matthias Ezeaku asị m ka m jụọ gị ebe ndị ọcha wetara anyị Jesus Christ ebe mebi ya n'Igbo ke ndị wetara anyị president ọkwa onye ọcha na-achị Nigeria bi ọkwa ndị ọcha wetara anyị onye ọcha na-achị Nigeria as a president ọkwa sị m onye ọcha wetara anyị onye na-achị na governors, all these governors, eastern governors, south governors, north governors. Ọkwa ndị ọcha wetara anyị white people nọcha na seat ahụ House of Assembly ndị ọcha abi local government chairman ndị ọcha ọbịa House of Rep ndị ọcha ọkwa ndị ọcha tekichara over na-achị since ya ha bi ka ekpata people gajifu eziokwu ya bụ n'eziokwu. Matthias Ezeaku, you started with the truth with the name of Jesus Christ. If you na-eli inwe gị ego na aka nyere gị ego na ọzọ onye iberibe. Ịmana Christians mere gị ji wụrụ ọgaranya taa. Ịmana Christians ị na-akparị na-akpọ afa na-asị na ha dị useless. Ịmana ha mere ji wụrụ ọgaranya taa. Ha mere gị ọgaranya, ha mere gị inwe ụlọ, ha mere gị na-agba moto, ha mere gị na-emesi business ike, ha mere gị inwe ego. Ịtọnụzie na-akparị ha na-agbazi na ha ufu maka na atụchagoro gị ego. Ofie chọrọ ịgbago na ọkwa aka mere azụ nkọrịkọ ka ọ ga-esi asụ ya aka ya emekwa azụ ọgbapepe. All those Christians mere gị ewuru ọgaranya nọ na your page mana Igbo love themselves mana Matthias na-aza all of them get withdraw, they will unfollow you. Ị nọrọzie sọgụ gị na ndị omenala ibe gị emezegị aron wazie the business maka business ka ị na-eme ya. Matthias Ezeaku and the followers ebere mmadụ emetara Matthias Ezeaku ya ndị ebere m na-emeta ya with the followers na-agọ m iyi. All these followers na-agọcha m iyi nwechakwara English name, ha nwechakwara phone, ha na-eyuzikwa internet, ha na-eyuzikwa plasma television. All these followers mana asị nọ ndị ọcha bịa mebie n'Igbo, ndị ọcha bịa mebie n'Igbo mana ihe ndị ọcha niile ka unu na-eyuz. All the school ị na-agawu Christian or Muslim, all of them kwa Christian school ị na-aga. Majority of doctors nọ na Nigeria kwa Christians throughout. All the facilities and they use na hospital kwa ndị ọcha arụ all of them mana ndị ọcha bịa mebie n'Igbo. Matthias Ezeaku gosiri ebe a na-akọ ugbo. Ndị niile na-asọpọt ya n'obodo oyibo chiata na Nigeria kwa mbakọ ugbo na ọya ọchọ ka ya rụba. Onye ọ na-emepe anyị ya, onye ọ na-emepesi anya ya ike ka efu ụzọ onye edugo mmadụ. Ofu nkwa na-ekwe Matthias Ezeaku na ndị otu ya na-agọ m iyi is that I cannot keep quiet. It deceive all my people in aha n'iyi. How many times ka Matthias Ezeaku pụtara otu agwa gọọmenti okwu gwa Buhari okwu boldly. Unu na-akọ maka western world, unu mana ndị Igbo mere western world ajiti ka ha dị na China wu China taa wu ndị Igbo, na China wu China today wu ndị Igbo.
na America na-eri nita awụ ndị Igbo. Ima how many accident moto ndị Igbo na-ego from America? Ima how many moto ndị Igbo na-ego from Germany? All this country na ha na-enye mkpọtụta awụ ndị Igbo. Ndị Igbo ego niile ahụ unu na-atụ na country a buru na nata na ana Igbo ka unu were emepe ana Igbo. Enwere country ga-aka ana Igbo n'ụwa. Enwere country ga-aka ana Igbo n'ụwa. Matthias Ezeaku si no Jesus Christ. Si no Bible. Inechekwa anyị ga-afebe Matthias Ezeaku jibu ọnụ ya si no politicians. Na-enefa ndị ụwa afụfụ. See, politicians are sharing them salt. Salt, let me call one of them. Yes. Okay. Hey. Excuse, I'm my nurse. Hey, Bia. Come for the Kadian Yalunu, huh? No. This is for your 4 years. And again for your 4 years, right? You were not for your 4 years. From Africa, wickedness, Africa, the two. Yeah, we know. This is how poverty have. This is what poverty has done to Africa. A salt, they are being shared salt that is not even up to 10 naira. I regretted the day I was born as a black child. I regretted the day I was born as a black person. I regretted it. Suffering and smiling. See them in the bank, standing since the morning. A race that have failed to fight to have a good governance. I keep looking for. I'm not going to say no. Nobody Jesus Christ. I was the politicians. Matthias Ezeaku encourage prostitution. He encouraged prostitution. You may encourage you not know 25 years. Happy walk. Ni pa ikaburo mehe. The 25 years, service that you should have sex. No, is all encourage prostitution. So you have a big co. If one mother, people say, "Can one know as wife?" If I you co, all your Matthias Ezeaku about the members. Most of them they phone support Matthias Ezeaku they na go kite. Nda na eri office. Nda ya say how 300,000, 100 people, 30 million. Omazi Yahoo ọ bụrụ ohikuru n'ezu on the members Matthias Ezeaku. But me medical doctor member Matthias Ezeaku or barrister or lawyer or engineer or importer or exporter. Onye a na-anụ afịa wụ member Matthias Ezeaku. Ndị Igbo enwere chọọchị enwere dị ka gathering of ediri chọọchị nwere as Omenala. But me go see the history ka nje gụọ. It's only Satanic church ka enwere. And which that Matthias Ezeaku, the church part of Satanic church. It's a Satanic church. In the chairman, your followers they are threatening me. They are threatening me. In the chairman, you get threatening. If I threaten them, I'm ghost. I'm going to go home. Man was you born now. In that threatening. Okay, if you are not going to put on a poke. Okay, if you don't put an ekwu maka followers, or you feel it, who checking again and put just there ekwu, or you checking about again. So, deep in a bargafa, singing that somewhere put a just near ekwu, you believe where. Oyegini ano na, oyegini ano ekwu a, ote go man wuzi ugboro na. Obri itu your bro no, maka mo mepensi. I know where I came from. Look at the way Matthias says like he is sorting my people, not barring them money. I did not insult anybody. I was telling my people that he is deceiving you. I cannot fold my hand and look at this young boy because he's a boy deceiving people. No, never. Achọpụ ka njụ ajụjụ onye na-eme omenala na agọ mmadụ iyi onye na-eme omenala na apụta ụta gọdị mkpa iyi go okenye iyi maka ndị goro iyi you mock Peter Obi. Look at where you mock Peter Obi. That Peter Obi is crying because of 8 years presidential seat. You mock you Edochie. Look at where you mock you, but you denied. Do you know the meaning of mocking? You said that Jesus Christ has disappointed you Edochie. Is it not a mock? Go and bring your dictionary. Let me teach you to my own little intelligence and your followers. Onye na-blame bro Chibo iwetu onwe ya na to talk to you. Ya na nwata agwa afịfịa ikwe ka gị na ya nwee video.
on the blame, but now your level. If you look for people that you will trust in charity organization, look at somebody like Kultur or Ndi Igbo general. Nwoke nwere obiọma na-ekwu eziokwu ọkpọta onye arụ adịrị owere kant nọmba onye atinye Nelo Zeus onye na-apụta ụtọ were kant nọmba onye ahụ tinye nwere ihe o ji ego mmadụ eme ifisa ọ na-etipu ego enwere ebe ọ gbapụrụ mmiri n'Enugu steeti single handedly na mmadụ dị ka Harrison onye Delta Harrison, there is no woman in Umaya. People want to kill those women. Was saying that that woman is a winch. Today, that woman, if you see that woman, you will not recognize that. You will not recognize that woman. It's Harrison that came for that woman. This is the people you will trust. This is people that you will be listening to. This is people that have truth in their mouth. Nagodi, Matthias Ezeaku, Aruchana duplex, mighty duplex. Also, my business is 19 Burgidi. And people are following you. I am saying this, and I will not say it again. Obuni were Christian, and you are following Matthias Ezeaku, you are mocking Christ. Obuni were Christian, and you are following Matthias Ezeaku, you are mocking Jesus Christ, and you are still donating money in that account. You are mocking Jesus Christ. If you are still following Matthias Ezeaku and you are Christian, if you are still donating money, Igbo love themselves, and you are a Christian, you are mocking Jesus Christ with Matthias Ezeaku. If you don't know it, know it. When the anger will come, you got to be a monk. So I'm urging everybody, any Christian, please unfollow Matthias Ezeaku, unfollow Igbo Love Themselves Foundation, and stop donating money there. Let Omenala people, Satanic church, begin to donate money for him. Let them follow him. I'm saying this. The reason why I'm saying this, don't say that you did not hear it. When the anger of God will come, don't say that you will not hear it, because you cannot deny it. For those of my brothers, I can't deny you people. You people are my brothers. Keep on calling me names, calling me fools, calling me Onyeriri, call me a sort of name, call me the name you want to call me. Go ahead. But I'm promising you one thing. The more you are calling me that name, the more you are calling me fool, calling me all those names, because I'm your brother, and you are calling me names, the more the things that you do not expect in your life will be visiting you and your family, one after the other. Because I will not call you names. I won't call you names. The more you call me fool, if you turn back, you will see fool in your house. You tell me I'm stupid. If you turn you will see a stupid in your house. You call me Onyeriri. If you turn back, you will see Onyeriri in your house. You say that I will die today. If you turn back, you bury somebody. Anything that you said to me, once you turn back, you see it in your family. Manifested immediately. For those fake pastors and fake prophetess, Bible says, woe unto you. Woe unto you. You people are scammers, ndori, criminals. I repeat, fake pastors and fake prophets. If you are among and you are hearing my voice, you are a fake pastor, you are a fake prophet, you are a fake prophetess, and you are hearing my voice, you are a criminal. And you will not go scot-free, because the anger of God will visit you and visit your family. Likewise, all these fake DBS telling people to donate money to do all work for them. I will stop here. That I'm stopping here does not mean that I have stopped. I will keep defending my faith. Achọmko nnenanya, Matthias Ezeaku si na ndocha bịara ya ọfịs. Na Matthias Ezeaku nọ na airport nke onye ọcha n'akụkụ ya. O nweghị ike iji ụra mawa onye ọcha ahụ anya. Ọ hapụrụ onye ọcha bezie na ala Igbo bịa na-agwa ya na ndocha riri ya ọfịs. Epe na anya unu. Igbo ndị ọma njem mere eji n'aka na channel video, biko nyere na anyị aka gbasa ozi a. Nyere na anyị aka share with this video. Ka ndị mmadụ wee makwa sị na n'otegwu aka iji agba Christianity mgba, mana many have come and many have failed. Bible says many have the afflictions of the righteous, but God delivered him
from them all. Biko Igbo ndị ọma njem unu ka anyị nwee mgbe ọzọ.